Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ụwa dị omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọ na-abụ ihe dakọrọ mmadụ na akịdị n'obodo, onye ahụ hapụrụ ya ihe ahụ n'ihi na o nwere ike ime ihe ga-ebute mmadụ ije mkpọrọ ma ọ bụ tinye onye ahụ na nsogbu ndị uwe ojii. Ndị akịdị nara ala ha abụghị otu, nke o ji abụọ abụọ ma ọ bụ atọ, n'ihi na ọ gụrụ akwụkwọ bụrụkwa onye ejighị anya ahụ ihe ọma n'ebe mmadụ ibe ya nọ. Ihe onye na-eme ka Chukwu ji akwụ ya ụgwọ ọrụ. Akịdị lụrụ ụmụ nwaanyị 5, mana n'ime ha niile naanị otu nwa nwoke aha ya bụ Jiendụ ka ọ mụtara. Nwunye ya anọ ahapụla ya gaa lụọ di ọzọ n'ihi ajọ omume ya. Jiendụ na-eme aka abụọ. O nweghị ihe edebere n'ụlọ na-adị etu esiri debe ya, belụsọ na Jiendụ anọghị ya. Akụkọ gbasara nwata ahụ eruola obodo ha niile n'ihi ajọ omume ya. Ụfọdụ bụ ndị nna ya na-ekpuchi, ụfọdụ bụ ndị onweghị ike ikpuchite. Ọ bụrụ na Jiendụ ezughị ewu mmadụ taa, echi o zuo ọkụkọ. Akịdị ekwukatara ike gwụ ya n'ihi na o nweghị onye Jiendụ sọrọ nsọ ma ọ kparịte ya. Jiendụ ezukatala ohi. Nna ya sị ndị uwe ojii hapụrụ ya gbuo n'ihi na nwata ahụ anaghị akpa agwa ka onye tụrụ ime ya. Osisi ka a gwara na ọ ga-egbu ọkwụrụ, mana agwa mmadụ na a ga-egbu ya, o rie mbọmbọ. Jiendụ eleela anya n'elu lee n'ala wee hụ ka ihe siri dị, wee buru akpa ya gbaga otu obodo a na-akpọ Isiọjị nke dị n'akụkụ obodo ha maka ichekwa onwe ya. Ndị uwe ojii mechara kpara Jiendụ aka n'obodo ahụ ebe ọ gara zuo ohi ọkụkọ mmadụ ka ọ ree. Ndị obodo Isiọjị wee jide ya wee na-eti ya ihe n'ihi na iwu ha obodo ahụ bụ na onye ọbụla ejidere zuru ohi na a ga-etigbu ya na ndụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ ụwa dị egwu.